ụmụnne olee otu unu si emeke aha nwa Emeka ụfọdụ n'ime unu ahụla anyị n'ihe onyonyo mbụ anyị bi na Canada ma niile anyị ebe anyị na-awụghị Canada ugbu anyị nọ na ebe anyị si fụta obodo ala Igbo na n'Afrịka. Anyị nọ na Lagos ebe anyị nwere ụlọ anyị na Lekki. Anyị na-eme vacation ịmara na ọwụ onye ọbụla na-anakọta oyi na Canada anyị agba ọsọ so anyị bịakwara ebe emekwa nwe enjoyment ebe anyị nwere ụlọ na Lagos nwekwe na village nwekwa ebe ndị ọzọ. Ihe biznes anyị na-eme enyere n'anyị aka ọ ya nyere anyị aka anyị nweta ihe ndị a ọkwa anyị nyere anyị aka ka anyị na-aga mgbe ọbụla sị n'anya ebe ọbụla sị n'anya aga afọ anyị agala ebe hiri nne iji eme vacation n'ihi anyị na-eme biznes a. Ụfọdụ n'ime unu hụrụ anyị mbụ na-ajụ ihe ọwụwa yo ka ọwụwa eziokwu ọ bụ eziokwu lee ya ọwụ onye ọbụla na ebe a ọwụghị onye ọbụla na ebe a mana Chineke nyere aka ọ ga-enyekwa onye ọbụla aka ka o mekwa otu o si eme ihe a na-akpata ezigbo ego n'ime ya. Ebe ọbụla nọkwa na gbasa ha biznes a ihe dị mkpa bụ ịntanetị ịbịa anyị egosigo otu esi eme ya jikwego otu ndị ọzọ si eme ya ọ ga-ebara unu uru bara ndị ụmụ unu uru bara ndị ezinụlọ uru unu emekwa enjoyment ọhịa ekwuru ekwu ya dịrị unu mma. Ndewo na ụmụnna anyị hụzie ndụ n'ime enyo ngwanụ ka ọ dịwanụ.